Mpa. Mpa o. Chai! Mpa. Mpa. Praise the Lord. Praise the Lord. Mpa. Mpa. Bilite. Bilite. Ọ Adanna. Adanna. Iruola. Abịakwara m pụta n'iro ahụ dị m n'ebe ị gbasatara pant pant. Ka yere wọ pant. Na pant dese. Everywhere pant full everywhere. Saa ma wa. Hey. Nwakwa azụ. Chai! Ma ọ bụ ebe mụ na ụmụ anyị ndị ọzọ nọ, anyị nọ na-eche ọrụ. Mpa. Oh, ọrụ ọwụ. Ee. Jisi ike ọma. Hey, jisi ike o. Ọwa Mpa, mbọ. Ihe a wụ ofu n'ime ndị business clients m. Ọ anyị na-agba business client m dị ihe a. So akpọtara m ya ebe a ka anyị kpaa business. Enwere some contracts mụ na ya ji. Continue. So anyị chọrọ ịkpa ya. Amanọ m na ị ga-enyeta anyị space, ma ihe a confidential something, closed indoors confidential. Fidelity something. Fidelity, yes. Okay. Hey. Ga-enyeta anyị ohere. Na-agba mbọ. Chai! Chike. Nna m, welcome, oh. Where are you from, Kwan? From Imo State. Ah. Hey. Ngwan, oh, let me make I stay outside the corridor. Make una do na Let's business. discuss. Chai! Anyị na-akpọ ọfụma. All Na confidential. mwepụtakwa ego. Ego dịkwa mkpa. Hey. Hey. He's smelling good perfume, good perfume. Oh, Nice scent. oh, he's my business associate. Anyị na-eshi good. Hey, na-eshi curry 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 ọma ndị mkpọ. Okay. Ndị afọ curry. Na nnọọ, o. Oh, I'm not too much. Curry curry na-eshi oshi na curry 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 curry. Ebe Be wise o. Eh? See the way I dey here dey do like small pikin. This one too dey disturb o. Ah, for sure. Go back. No, go back. Go back first. Go back. Anything for you. Use the gadget, yeah? Yes. I no go waste time. The tall, use am well well. Scrub your armpit, oh. No wahala. Even down. Wash am well well. You know say na there work dey. Jesus is Wash Lord. am well, oh. Use hot water, oh. Okay. Why me I get ready? Pant na-eshi curry na-eshi nọ ma ata m ata m. Ata mmiri ma ata mmiri. Wash well, oh! Bros, you good though. You get strength. She what? Hey. I can even give you another one if you want. Na your money kill am. Okay. I need the Your problem. money first. I need the money. The Hey, hey, hey. Mpa. Mpa. Mma, Chai! well done, ma. Onye ọ bụ onye? Who is he? Onye onye a. Eh, onye a. Okay. Mpa sef. Onye a. Okay, onye a. Onye a onye a wụ ndị mụ na ha na-akpa business, business venturing. Ndị na-eme supply and delivering of good. Fidelity ahụ. Funke! All one of the Fidelity distributors. Eh, one of those Fidelity contributors. Ndị na-contribute to Fidelity. Ndị personal fidelity. Yeah. And all business, I be ebe a, I kpaa, ha nye m the contract, I ga bute ego. Jesu! All ya. Bute ego. Onye ka bịakwanụ ụnyaahụ isi m pụọ n'isi. Onye ka ahụ ele bank ka ọ na Onye ka ahụ, hey, mpa ị na-echeta ihe o. Onye ahụ wụ Lagos branch. Jesus is Onye nke a Lord. wụ Abuja. Photo. No be juju be that. Abuja. Ee. Chai. Nwoke m, aha gị ọ gị? I'm going to do Brazil. O si Brazil bata. Aha gị wee du Brazil. Iwe onye ebe? Ọ onye ụmụ ndụgba. Chai! Ee. Onye ụmụndụgba? Ee. Ụmụndụgba ka anyị nọ. N'azụ ụlọ anyị ma. Saịdị isu lokal gọọmenti. Ịmakwa ya. Ka o shi. Ee. Isi isi ebe bata. O si Brazil. Ọ dara ogbi? Ee. Ee. All year na money. All Brazil can see. Brazil. Isi Brazil nta. Continue. Ee. O si Brazil. So ihe ọ na-agwa m ụlọ o si Brazil Ee. wee bata. Ee, o si Brazil. Ee. Ọ naghị anụ Igbo. Ị na-anụ Igbo? Ị na su sasu. Saba. Oh! Unu na-anụ. Mpa, ọ naghị anụ Igbo. Ọ naghị anụ Igbo. Ọ na-anụ Igbo. Ee. She what? So ka ọ nụrụ wụ su saba. Ịmanụ. Okay. That Ee. kind thing. Ọ business ka ọ bịara ịnọkwa nne. Business. Anyị na-akpọ Ebe a ka a na-eme ya. So onye bịaziri ime business ya yishicha akwa gbara ọtọ. All heat nụnụ. Lee ya nụnụ, all heat. Nigeria dị hot. Chai! Unu Brazil dị very cold. unu nọ na heat period. Yes, sir. Ngwa this business. Anyị ga-atakwu ya. 70 years old Ngwa man. business taa. Na-arụ taa. Ebe ọ ga-awụ ileta nna m ọgụ. A na-eri m ọrụ n'isi. She what? Papa alabo. Papa papa abịawo. Jesus is Lord. Business anyị ga-akpali ebe a. Ngwa sị gbawa business ahụ a na-eme. Let us do it together. Hey. Business ahụ a na-eme sụkpere together. Baga, ụdịka business a na-emekwa ọ na-enwekwa sound. Eh? Ee. Mụ na onwe m nọkwa ya. Mbido saa nke m nke ị ga-ekwu ụka. Papa, Opol is well. Funke. Opol is good. Ee, bọbọ. Hope all is bad. Ụdịka sound a. Na-akwa aka mara mma ka anyị ga-akụrụ Chineke He shot you. aka ụbara ya aka mara mma aka mara mma mma. Anụ m akụkọ Igbo ọ dị ka onye na-achọ gị. Mụnwa nụrụ kaị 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 ọ dị ka egwu onye na-agụrụ customer ọzọ na-abata for business trankum for business trankum. Adanna ya so ihe ahụ ihe na-arụ nga Adanna ya so ihe ahụ ihe na-arụ onwe ihe na-arụ nsogbu ahụ ọkwa ịhụrụ taa ọkwa ịhụrụ nga taa ekwe ekwe ga-ekwe n'ute ekwe. Ihe a confidential something. Ihe m gwara bụ confidential father. Jesus is Adam, ọ Lord. bụrụ ihe ọ bụla ị ga-agwa m nke ụgwa m ga-echeta. Na m bịara ka m bịa zuo ike na be nwa m. Yirizi abalị ọbụla a na-arụ m ọrụ n'isi. Ọwụ business ka anyị Ọwụ business mmụọ business gịnị? Ije nwe ga-eme business. Ọwụ nke ihe a business a. Onye onye gịnị? Eh? Akwa akwa nga taa. Enwechi kama m ga-agakwa n'ezi gị idoru taa ka m gbabiri m mmụọ. Hey, mpa biko. Kwa nga taa. Arịa ọrụ ahụ bido ha na-enisi o. Maka ama anụ ọkwa ụda aka a ga-akụ m aka ahụ n'isi nga aka. Clap your hand on top of my head. I want to hear you. Photo. No I be want to juju I be want to that. enter into spirit. Were m aka ka ọ gị m aka oche kugbuo m n'ala eze eluigwe. Achọrọ m ịbata n'ime mmụọ. Mpa mpa hey mpa mpa lee mpa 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 biko. Mpa onye a ga-enye m 200,000. Ọ ga-enye m 200,000. Onye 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 gụ 200,000 ya nye m 1 million maka sọ mụnwa mụrụ. Ihe ụlọ o nyere gị ya nye m nke m. Chai! Ọkwa n'ime ụlọ. Ọ ga-enye gị nwa ihe gị na-eme. Gịnị gịnị ka gị na-eme? Anyị na-akpa business, gị na-akpa Ụnụ business. na-akpa business. Echefugo na m money man. Na m wụ treasurer ndị obodo anyị. Ka m na-ejide ego na village. Ihe ọ bụla ụnụ na-akpa ngụgba a ga-akpa m ya n'isi. Because ị ghọrịala m too much. Mpa eh go out. Onye awụ onye m Fidelity Bank anyị. Onye esi akwa Igbo m. O si Gamawa. O si ebe ebịa. O si ebe ebịa. Mpụkwana mma na-apụta. Makeup ga-apụsịa. Heat go dey do you wewewewe. Ọwụ ya wụ Nigeria. Awụ oge heat mmiri ọ na-ezo. Uyo ọ na-atụ. Ọwụ oge heat ka anyị nọ. Ọ ihe heat na-eshi esi ụgbọ ọla. Ọka anyị n'oge heat. Makeup m njọ njọ m sapụ ya. Okay. Ọwụla. Anyị n'oge heat. Ehe. Ka anyị heat kọta. In fact heat ahụ ya heat m. Agagala m na heat period. Heat enu m. Mpa lee mpa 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 lee mpa lee mpa ọ nwere onye na-achọ gị n'ezi. Lee lee ụmụ aka m mgbe akụkọ ịlụ. Ajọ mmụọ na-achọ gị. Onye aka ahụ ọ bụ aka aka ndị apam sị ga-ebupụ gị amọchari. She what? Maka Chineke kere mụ na gị na ma nwata m nwoke obere echide ngwa ụgbọ apụọ. Kwe hụrụ aka na a na-akụ n'ezi. Okay. Ọ bụ aka ga-eji eburu gị na ya na-abụ ebupụ na mọchari. Ee, ọ na Ma this boy echiri ngwa ụgbọ apụọ. Mechiri ngwa ụgbọ apụrụ ozi ebupụ nga ụnụ ga-ahụ nke tọrọ bịa sị. Ma o chiri ngwa ụgbọ apụọ Chineke nna ga-akpọ mụ na ya na-abụ ọkụ. Esi esi ọ pụọla ọ pụọla ọ pụọla. Chi ga pụọ. Ala ga pụọ. Ala ga pụọ.